Ọtụtụ ụmụ nwoke sitere n'ogbe dị iche iche ọkachasị ime obodo n'ime Anambra steeti na-etokwazi gọọmenti steeti a maka ya bụ Kata Center dịka a gasịrị ịwa arụ nke nsogbu hydrocell bụkwazi nke na-ebute ihe nwoke ji anyụ mmiri ibu. Akọrọ na ndị Ritere karịrị 100 ma bụrụ mgbanwe nke pụrụ iche na ndụ ha bụ ndị enyere ọgwụgwọ ahụ site n'aka gọọmenti steeti na-anaghị ha ihe ọbụla ka agụnyekwazị ndị sitere mpaghara Enugu Ukwu, Etoola nakwa Umueri bụ ụlọọgwụ General Hospital nwere n'ebe nke anyị sonyere Chibuzo Obidike maka akụkọ ahụ n'uju. Hydrocell bụ nke eji ibi wee mara bụ nnukwu ọya nke na-esite na anwụnta dịka Cosmas Chukwuneke si kọwaa. Ya bụ ịwa ahụ bụ nke nyere ya ohere nke abụọ na ndụ ya. Asọ Chineke ga-edowe gọvanọ anyị nwee ihe dịka mmadụ ịkpọrọ mmadụ mee ya surgery free of charge na be with no federal ya na ya na-agbasa were ebe so n'ihe na ebe ekele ihe a kemgbe ejiri wụrụ mmadụ agabeghị m hospital ya my first time to enter hospital. Onye nke ọzọ bụkwa Charles Okoye, onye nke si Enugu Ukwu, kwuru na ihe ahụ nyere ya aka wee wepụ mgbu ọ na-enwe n'ime ahụ ma nyekwa ya ugwu. Ekene m na-aga Chineke onye nke kere eluigwe n'ụwa, na-ekenekwa gọvanọ anyị Charles Chukwumasolodo. Dịka ọ na-ekwu okwu na otu n'ime ebe ndị ahụ anọ, Ọkammụta Nuhu Dakum bụ onye consultant urologist kọwara na hydrocell bụ nke na-eme ka nwoke ghara ị na-agazi ije nke ọma ma mebikwa ọnọdụ ndụ ya, wee kwuo na dịka a na-eme ya bụ ịwa ahụ n'efu, ọ ga-enyere aka wechigharata ahụike ha ma nye ha ugwu.